Wagandi Berugbalano, UGWUMBA Paniela. Ebido ozugbo ọza open Sharaton maka na ka o si wee dị bụ na mgbe ahụ anyị na-eghe akara ndị mmadụ bịakwa ajụọ kedu ihe iwe ịgwa ha ihe iwe ajụọ iwe ha nka isi a na iwere akara ọ sịghị iwe ha ji echikwa na m eje gote ji tie ya eghe ji na akara asịghị iwe ha plantain echikwa eje m gote plantain tinye ajụọ gị potato egote m potato tinye ọka anyị si na-ebido wee ghewe akara na ji na potato mgbe ahụ anyị nọ na Chima Avenue n'open space Oworo shelter so at a time ndị mmadụ abịa na asị ọnụ na ada ere the rice nsị ndị mmadụ dịkwa ka ha ga-ego rice anyị mata 2 cups of beans mata 2 cups of rice wee shie ya goro anụ 500 naira iche agidi ọ dị ya iche akara ọ dị ya ịchọọ maịmaị ịchọọ ji ịchọọ potato ihe ọ bụla ị chọrọ ọ dị ebe ahụ at a time ha namakwa anyị nri onuno ndị customers m ụfọdụ na-akwụcha ọta eri nri mgbe ụfọdụ mmiri zowe were umbrella chere ha anyị go umbrella wụsa na-awụ mmiri zowe ndị be m ejide chere ha umbrella ihe kacha ihe m obi ụtọ bụ n'ebe ụmụaka m nọ ụmụaka m na-eje akwụkwọ mana ha tinyekwara onwe ha niile n'ime ihe a na-eme ha jechakwa skuul nata ha mụ na ha na-emekwa ya o meekwanụ ka ha na-aghara ị na-apasị na skuul Chineke wee tụpụtara anyị ebe anyị nọ kịta na dustbin ebe ndị mba na-efo niile ma ndị New Haven Market ebe a ka ha na-ehipụ deti tipa wee bịa buwe ahịhịa kpoba ahịhịa kpochaa ya eje kpọọ ndị mesin ọ bụrụ na nnụzie na ha chọrọ ile that place wee si ego o wee kwuo ya wee si ya na elechagodo ma mụnwa ma di m ma ụmụ m niile na ya ma ngote nwunye ya ịghọtago na ọ kakwara anyị ma na anyị ji nwayọọ chọwa ebe ọzọ mana Chineke onye fere ya kene ya because anyị jechara so many places ma ndị bank wo ndị ọdaba ndị bank bịa ha chọwa karatora ihe a ga-eji mee karatora ewere m ya sọsọ Chineke bụ ihe mma ka o si wee mee ihe a ndị be m wee gbakọta aka ọnụ wee wepụta that place mgbe ahụ enweghị ndị m na-adị m akpọ ndị ọrụ sọsọ mụ na ha na-arụ ya ndị be m anyị na-eshi nke ụtụtụ anyị na-eshi nke mgbede anyị na-eshi nke ụtụtụ anyị na-eshi nke m so ụmụaka chikwunyere m ndị nwunye nwa m niile ha so m eme ihe a na-eme I'm telling you ha ncha niile so m eme ihe a na-eme from there akpọwakwa ndị enyemaka e nwere about 15 women na-ehelp anyị na kitchen ebe a ọkwa ndị nọ sọsọ na kitchen I'm telling you ebia na shop ha ruru ebe 50 ha ruru ebe 50 na-ehelp na shop ịghọtago o wee bụrụ ihe Chineke na-eme ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ya nwee ogologo ntachi obi azụpụtakwara m ụfọdụ ụmụaka na-abụghị sọsọ ndị be m somebody like ntachi akịta ọ mụ nwazụrụ ya yes ọ mụ anyị nwazụrụ ya na skuul azụrụ ya na secondary school zụọ ya na university nne di m tọrọ mama nnukwu ya anyị kpọpụtara ya from village ọ nọ na nke anyị sorokwa ụmụ m na-eme ihe ha na-eme aha m bụ Mrs. Evelyn Ezeoma ya sa awọdụ m ahụ mma